Ozogo no gbachanụ. O mee gịnị? Ozogo mee gịnị? Gbachaa. Achọrọ m ịnụ kedu ndị otu ndị ha na-akwado Ebe Damina mgbe ahụ. Ndị ha na-akwado Ebe Damina mgbe a na-asị na Ebe Damina bụ the only man of God enwe na Nigeria. Na Ebe Damina bụ the only big man of God enwe na Nigeria. He's the only true man of God. Una forgot that noise and sentiment doesn't stand the test of time. Okay, for noise making. Gbili, all these things are na-agụ ya mgbe ahụ na-eti na-azọ gbili Ebe Damina na-ejikọ ịpụs. Kedu ebe Ebe Damina nọ today? Kedu ebe Ebe Damina nọ today? The same format unu na-use many years ago ka unu ka na-use today. The same format unu use nya ka unu use tata. The same format unu use echi. Everybody put on once onye ahụ kwa ibele unu. Fada Oluoma mgbe ahụ Potagwe ngwadagwe no Fada Oluoma bụ the best now. Fada Oluoma onewu na-afịọ na-epost gali na-eme nke niile na-eme. Fada Oluoma na-etrend gidi. Today where is Fada Oluoma? Onye ọbụla unu use chalo gidi unu use chago onye nke aha asị who is next person apụta eme una dump onye nke ahụ. Ijele pụta una asị yes ọ na-ebe Ijele nnukwu okwu na wee gwụ na onye kpatụta Ijele aka mmadụ ada, onye kpatụta Mathias aka mmadụ ada gidi isi na-abụ ele. If you meet Mathias nke aka kpalụ Mathias anwụrụ ya gwe gidi nke a pịagide zogide zocha nju egwu unu mgbe ana. Ọ bụrụ na Mathias nọkwue n'ime na prison ahụ ekwefu that preaching ahụ nwa nwoke me si na a man she is entitled to a man na nwoke ọbụla nụrụ ofu nwaanyị dị greedy. That agwa m na ọ na Mathias nọkwu n'ime unu ya kpọrọ nwunye jelabịa. Most of ndị otu ya kpọrọ nwunye jeje because na if that boy can do that, why can't he advise Mathias nya je nọ nwaanyị na-abụ onye na-enọ nwaanyị tọ? Why can't he advise Mathias? Ọ bụla obi kubana ka ọ sị na nwere ego mana daddy GO nwere ego. Agwa m unu na ekwuru m ya na my video. You people think I'm joking. These people bụ gịnị? They are embargo of gịnị? Ndị ala embargo of ndị evil na-asọ ebe ha ya ata yi onwe ha ka ha wee mee gịnị? Ka ha wee na-akọ nkọ ha na-akọ nkọ. Ọ na Mathias nọkwu n'ime ka Ijele. By now some of their members atụbago nwunye ya ime. Ha yi ejegoje na-ekpuchi nwunye ya na-akwụ ya ka ha kwụrie. So Ijele pụta mgbe ahụ ewee gbidi na Ijele obodo ya echi Ijele baa ime ozugbo. Ha n'anya ha fụrụ ebe ha ya hang their shoulder. Ha sị na Ijele ya apụta in a good spirit nka gidi ozogide gbachaa Ijele jụọ oyi. Ebe Damina wee pụta. That teaching wee na-aga a na-epost Ebe Damina agara. Ebe Damina became their favorite man of God. The people say na gịnị that na he believe her in pastor, that na he believe her in white man religion are the same people supporting Ebe Damina preaching a white man God. Ọrụ na afọrọ na ndị anụnwa na sense adọrọ ha n'isi. They are the same people preaching again because of Ebe Damina. I went maka Ebe Damina na-eshare preachings agala na-eshare preaching agala. Ebe Damina ewugwe gidi. Ebe Damina wugide. Nkịta Ebe Damina ajụọ n'oyi pịatapịa. Onwezo onye na-echeta Ebe Damina again. Now what next? Ha baa choosing. Ha mee gịnị? Ha baa gịnị? N'ime choosing. Ha sị mba, enye testimony, this one doesn't work. No ya nwa gịnị gidi. Abụ ụzọ by very dark man. Ha na-epose yes very dark man no gbuo mmadụ no mee nke a na-agba play na agala je na-visit very dark man a na-support na-solicitate very dark man a na-eso seed. If you want us because sowing so that we can be able to connect very dark man ka wee mee gịnị gidi very dark man unu achọpụtago na ọ bụrụ ofu ụzọ ka unu na very dark man na-esi because mgbe m gwara unu si na very dark man is on his own race separately. If you want to unu like ihe na-aga kunu je meet that in corrupt wa ihe na-aga. The same people na-asị ya na nwere technology ewepụtara na nke ajikwa wee mee nke ọzọ. Ichefuzi na the one of the biggest thing that has ever happened to us in this country as in Nigeria bụ maka na ụka bata. People that control the affairs and the kingmakers of this country bụkwana ndị ụka. Afụbe onye omenala nọ na top 10 of the richest people in Nigeria.
So even all these things at the end of the day, ihe na ajụ unu bụkwa what next? Since ebe damina na kpuru n'ime now, unu afọzi preaching ihe ọzọ unu yeshi ya, unu afọzi kunu esi wele ebe damina wee mụọ kwa other religion and Christian bodies. Kita unu na-eche gịnị? What next? Onye ọbụla pụta ha unu yetigide onye ahụ, unu yesogide ya, unu yesogide onye atị elu na dry ya pịa onye ahụ anwụ. Afụbe m onye unu kwadote onye ahụ pụta, onye ahụ pụta sị na onye asị from going back to our root foundation wee pụta kwudosie ike. I have never seen ihu na like ba onye ahụ egota na ha n'isi ka ọ trend ya unu esu ya two things are involved. Ọ bụrụ na alafu ha onye ahụ una divert ya si na onye ahụ amara ihe ọ na-eme. Unu yesogide onye ahụ, unu yesogide ya. Kaụntụ mmadụ one pụtago unu, ma ndị asị ka enyela aka, ma ndị enyere ego, ma ndị emere one or two things. How many of them can we be able to pinpoint out in our society see today na onye abụkwa a result of ndị Igbo love themselves, onye abụkwa a result of ndị going back to our root, onye abụkwa na as a result of waking up awareness unu na-eme mere o ji wee bụrụ ihe ọ bụ today. A lot of you now know obodo Igbo na support all this propaganda na support bụkwa ndị socha wee mepere ya mgbe ahụ ka wee jebe obodo Igbo oluzi obodo Igbo, and he felt that no matter him ever since he bido mewe that you're going back to our root. What have you done home? What have you brought home? What have you brought back home? Na nke nwanne anyị nwoke na-agụ egwu so si ho na just kita bụ show. You are no longer making melodies, music. You are now making sound. Achịkọta kpara go ya pụta. Achịkọta gbagba. Your song does not stand the test of time again. Because ibidogo support of ihe na-akwesịghị support. Ibidogo tibe aka there. You have forgotten the God that made you who you are. Thinking that that you cannot trust in your own ability to stand and make it. I have always said, afube monyu no kwadote. Afube monyu no stand. Afube monye potassium as a result of this movement. This is what we have achieved. This is where we are. This is where I started from. This is where I'm going. The same thing na hunu ba also no ka hunu je bala also baba ya na going back to our road. Unu sinana unu see an offering tithe na pastor na eli ego unu. Man unu majezia unu na wele see an offering na acha na eli ebe ọzọ. Na etiku ya na in a different pocket but in the same pocket but in a different angle ko si bata. Lord in form of mmadụ na-abụ na nje Lagos, onye ọzọ gba plane lue Lagos, onye ọzọ were moto lue Lagos. At the end of the day, you guys took different destinations, but you arrive in the same destination, different direction, but one destination could not arrive on him. I know na all these things will come and go. Me feel na I na-ekwugali okwu. Mmadụ sị gị senior 5 years na Christianity ya na Igbo. 5 years later, billionaires are building billions of cathedrals na Igbo. Ofu company set ibekwana up. Gini na na set up bụ ebe ego isi na abati ya aka. Set up something near your community ABC. First of all, ka we man ebidogo. Obulu free of charge wepụ aka gị from there. You don't know na ebidoro no gwa na ya wele hand you over the community in Anambra State. Hapụ ha se ngwa ya manage weziana. As thousands of churches has been doing over the years. But you people will not to do that. A lot of you now criticize here Kamego nga missionary schools today. Ga missionary schools then. But today unu feel na unu amata gi ihe. Mma nọkwa here. No, come forget. Come for this movement here. Ihe nnọkịtị abụ gịnị? Who is next person I adọkwa? Who is next person? Because who na trend nkunu every month, every 2 months, unu ewepụta onye ọzọ, every month and unu ewepụta onye ọzọ. Kedu onye bụ the next person after all this people ngụchagoro? Ka ọ dị nụ.